Governor Chukwuma Soludo etona ndị ọlụ Operation Clean and Healthy Anambra OCHA Brigade maka ịgba mbọ ha niile ịfụ na achọsisịrị ndị agboro nakwa ndị na-abịa esi n'ụzọ mkpukọ ezukọrọ ego gọọmenti. Gọvanọ toro otuto a n'oge o mere njem ntụmade n'isi ụlọ ọrụ ndị a n'Ọka. Onye ọrụ anyị Chibuzo Obidike na ebe a ma weta ozi ka anyị sonyere ya. Mgbe ọ na-agwa ndị ọlụ ọcha brigade ahụ okwu ka aka na-achị steeti a nọrọ kwupụta obiọma ya na mbọ ha na-agba ịhụ na achụpụrụ ndị agboro, ndị na-ana ego gọọmenti n'ike na ndị na-ana ego gọọmenti iwu akwadoghị na steeti a. O kwuru na otu ihe so echere gọọmenti steeti a aka mgba bụ nsogbu mbuze nakwa ide mmiri, ebe ọ nọziri dụọ ha ọdụ ka a gbaa mbọ hụ na akwalitere mbọ a na-agba dịka o si metụta igbochasị ọwa mmiri dị iche iche karịchasịkwa n'ịchụpụ ndị na n'ụzọ n'okporo awara dị iche iche ere ahịa. Kọmishọna na-ahụ maka gburugburu bụ Injinia Felix Odumegwu kọwara ndị ọcha brigade dịka ndị ọrụ ha dị mkpa na nkwalite nakwa imezu ebumnobi nke gọọmenti na-achị ugbu a, ebe ọ nọrọ too ha na mbọ ha na-agba iji hụ na enweghị ịda mba n'ọrụ gọọmenti steeti a. Mgbe ọ na-ekwe nkwa na a ga-aga n'iru ịzụ ndị ọrụ ahụ ka o siri kwesị, ka onye isi ụlọ ọrụ ọcha brigade bụ Comrade Celestine Anere nọrọ kwue na dịka atụmatụ gọọmenti n'ugbu a si kwu na a ga-aga n'iru inyochasị omume ndị niile na-alụ na ya bụ ọcha brigade ma hụ na ndị ọbụla na-akpụta aha na pọtọpọtọ bụ ndị ewere ikike gọọmenti wee mee ka ha si n'ọrụ ahụ wee bụrụ ndị na-adịghịzi akpụta aha ya bụ ụlọ ọrụ. Ndị soro aka na-achị steeti a bịa ya bụ njem bụ osote ya Dọkịnta Onyekachukwu Ibezim nakwa ndị ọzọ ọnụ na-eru n'okwu nakwa ndị ọrụ gọọmenti dị iche iche.